Bianca. Yes, sir. Huh? Yes, sir. Commissioner no line. Abuja, sir. Yeah, Oh yeah, got up that girl. Let's see a lot of chance. Got up there. Go and bring that girl. All my colleagues, sir. All my colleagues, sir. Your colleague in the bed. Go and bring that girl. Sir, let the girl. All my colleague. I said, bring her here. Bring her here. Okay, come here. Hi. Salaya. Come, Bianca. Get a camera. Sir, Igbo. Now your husband be that? No. Okay. Which country are you? Nigeria. You are in Nigeria. Yes. Which tribe are you? I'm from the north, Kaduna. Okay. I touch here a woman around. I chop that touch from here a woman around. Mba Bishop. I let go your colleague. It's a tamaka where Tagahuma. Mba Bishop. It's a tamaka where Tagafole. Bishop had him 31 years. So what camera below to Lazo? The way camera off ma. Then ya meshila tato kwoge. It is 31 years. Yeah. Meshila tato kwoge. Meshila kwoge, my friend, close your leg and what bingo. It is 31 years. The bata be kwego. Bata be kwego ja long way. Yeah, yes, sir. Out can go away, bata be kwego ja long way. How about that? I'm going to Aloma, sir. Get a camera. How many chef, sir? They were chef. Yes, sir. In a she, Mama put to guess him, they were chef. I like how they were chef. Come again, punish him. Hot out from your mouth, I'll bring you down here. And I'm not joking about it. Sorry, sir. It will Mama put, Papa put boy. Give me a guy, say, where chef. Yes, sir. Papa put, sir. I'll go and wait about this girl on. Mba, sir. It will Papa put, because you know where I'm mad. We chef na the company, sir. It will Papa put to the company. Guess they were chef na the company. Sorry, sir. We Papa put na the company. If I see laugh in your mouth, I'll bring you down. Don't joke with me here. I'm not joking with you here. I'm sorry, sir. Come home to her. That was saying against them, they were chef. He were chef. Company over was somewhere. Mba, sir. Abalago won't get that before. Mba, sir. One year back. How going Abia State? On your mind? Ben Abia. Umwaya, sir. Ben no Maya. Umwaya South. On here. Egalo himbo. Mba, sir. Ibole madambo. Mba, sir. And when you are on a family in Pagamon, my Mba, I do time this, sir. It's a new goof. Mba, I do time. Mbramo, Aza. Mba, sir.
All the normal. Ebere Google. Yes, sir. Akwara mu akwa. So how time akwara? Agwere ba akwara mu akwa. Wona ba mere gi agwere akpoge go lo ogwu doctor agbawa mu kwa ya akwa akwara ya mu based on ihe tro gi. Mba. He do ta this, sir. Erora la montuare mbo. Mba, sir. Erora apams mbo. Jene je bozu agba egwu bulara ndị mmadụ zo ewere ozu gbamegwu were disge were hype onye nwere anwụ. Mba, sir, but I go me invite mbe my grandmother. Him jụrụ gị was straight question. Erora such ọrụ mbụ. Mba, he do ta this, sir. Nna gị ọ dị ndụ? Yes, sir. Ijidule ya nke ọ gbaga ncha mbụ. Mba o. Mmaga onye ekwuru ekwu. Ma ị na-enye nsogbu na Mmaga onye ekwuru ekwu ihe m jụrụ gị what is wrong with you nwere ihe meghe gị n'isi dịka chọki hịa. Mmaga onye ekwuru ekwu nwa bingo. Mba, sir. Lekpọ dị nnọọ ka alada eji ara fens bara nga na-ajụ gị ihe ọzọ ga na-akọ ihe ọzọ. Wepụ aka n'ọnụ gị dị nwa onye eri lekpọ kpara ihu. Look at how ihu gị from na ihu gị ye Fulani ahụ gị ye Igbo naanị ihu gị otu a Fulani gị bịa nga kwasị m iwu onye Igbo. Sorry, sir. Ka bụrụ isi ndị Benue bịa nga bịa dere m bịa kọsọ onye Igbo na-akọ ega na-akọ bi ọ dị mmadụ ga na-abịa abịaghị nso na ga-eshiwe malam. Ma m na-eshi nri, sir. Them you nwa bingo. Them you. If I see that laugh from you, I bring you down here. Sorry, sir. That one in Lube wine. Na mami nwere low span count. Branga bịa tako shikre meze. Nwa bingo. I'm sorry, sir. Sorry for yourself. Sorry for yourself. Thank you, sir. Them go lu ya ha. Na mamu isu ohi ano ishi ebere gba se wo chef. Awe nye gi hin eshi. Ga na agụ no ohi ata. Dekwa nge abrigbo olu gi nga adira bịa za. Mhocha no no ge meputo gi hia. Heja m onye zuge company aha emebe osafo olu. Oh, we need she gonna eat n'ọkụ. Bring a big one. I'm sorry for what? Koi la mo de. Mba, he do ta de. Mpaga onye mpompo. Mba. Mmadụ ọ bụọla gị ọnụ mbụ? Mba, sir. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Yes, sir. Elebe ị gara ụlọ akwụkwọ? Na Nwudike, Michael Okpara. Ọ bụ dị school na ị ga-aga. Michael Okpara. Gịnị ka ị gụrụ dị a? Information technology. Ị gụchala? Yes, sir. Ị safụọla? Yes, sir. Kedu isi na watch anyị? Abuja, Gwarempa. Genotype gị? AA, sir. Blood group gị? O positive. Or your number? 080 66 38 58 31. Ọkwa mana ihe anyị mere ebe a ga-aba n'ihu akwụkwọ dum. Yes, sir.